Ụmụnne m, otu nwanne anyị nwaanyị kpọrọ m na fon. Ọ sị na m nwere akụkọ na ogbotowara ya ụmụnne na ụnụ ga-edele akụkọ ya, gee ya n'uju na ọgba, na-enwe ihe ụnụ si ya medele na ụnụ dụdele ya ọdụ na gị ledele okwu nụ toledele ma ya wụrụ nwanne ṅụ gịnị ka ị ga-agwa ya. Ya ewega n'ihu sị m na e nwere nwa okorobịa ya na ya abụọ mega ihe 4 years ago, ka ya na this young man mega ihe. Ha nọ n'obi ọma, enwe ihe segara ha. Ya na-asọpọtụkwanụ ya n'ụdị ihe nwere ike, n'ihi na biznes ya sheki ya sọfụ mgbe ya matara ya. Ya na-asọpọtụ ya. Ọ ya ka ha nọ ọnọgide all of a sudden jụwesi arụ dị afọ ole, ya sị dị ya arụ afọ ole. Ya gwawesi akwụ ya gwala ya afọ ole ya dị. Ọ gwawesi na mgbe ụfọdụ na ụmụ nwaanyị na-atụ ashị na eji ha, na enyi ya nwoke jikwere sị na ya eruole 45 years. Na ya atụ ugbo ya nọ na that lady ya na emeghị na o ruole 45 46. Ya si no, na the lady gwara ya wee enyi ya nwaanyị gwara ya that na ihe ya dị na ọwụ 38. Na enyi ya nwoke asị na ọwụ ashị na enyi ya nwaanyị ya eruole 47, at least 46 47. Na ọ dịkata too young na 45, mana at least na ọ kpara ụkwụ 45 46 na-aga 47 ma ọ bụrụ na ya ga-agwa ya onwe ya eziokwu. Ya sị ha na nke acha ihe enyi ya nwoke kwuga. Ọ sị ya yes. Ya gwawa ya sị ya na enyi ya nwoke enweghị right ị na-ege ezi eji ndị mmadụ, na ihe ya dị nọọ 38 years, na mgbe na-adịghị anya ya ga-eme 39, na ọwa ahụhụ ụwa, na ya na ihe ọbụla gbasara ịchụ ego si ha pụrụ ya, na ọsọkwa mmiri pụ ya pụ, anwụ pụ ya pụ, na ọ ma na ya ọmọteresha hoslo, na ya wụghị onye na-anụ efe ebe ata ndụ mmanụ. N'otu ugbo ya na enweghị ogologo wig ụmụ Bond Street, ọwụ na eji the money, mana ya wụghị onye gbacha na ya anaghị ete mmanụ because of heat. Na ihe ahụ enyi ya nwoke ekwuge na ọ tụrụ ashị, ọ gaghị onweghị any right ịsị na mmadụ adịghị afọ ole onye ahụ jiri ọnụ si na afọ ole ya dị, n'ihi na onye sịngalakwa afọ ole dawụzi ha ụmụaka. Ọ bụ eziokwu enwe ndị na-atụ ashị na eji ha, mana ya nwa particularly enweghị ashị ya tụrụ ya because ọwụ onye ahụrụ n'anya, and enwekwaghị any reason ya ga-eji atụrụ ya ashị. Enyi ya nwoke abịa gwawa ya sị na ihe mere n'ụwa na ka hapụ ịbịa gbawa ụlọ, ọbịa kpawa isiokwu, na ya ga-adịrị na ya ime. Ya jụwa enyi ya nwoke si ya chere good first, na ya onwe nọ ngalugbe nọrọ afọ ole. Enyi ya nwoke agwawa ya na ya dị 42 years. Ya gwawa ya sọ ọhụrụ na ọ dị 42 years dị slim, mana onye a gwara na ọ dị 42 years agaghị ekwe. Na olu kwuru 30 35 na ọ ga-ajụ anybody, na olu kwuru 30 35 na olezi o jiri ọnụ ya gwa mmadụ na ya dị 42 years, na enweghị onye ọ gwara ga-ekwe. Na mgbe ọ bịagatu o chefulata ya na ya abụọ shibido, na mgbe ọ bịagatu ha ya lere fili na ọnwụ ya tere eto, ọ bido nyewe ya nsogbu, pesta wee mewe onwe ya introduce ya. Ya jụọ ya sị, ya chọrọ ịjụ ya sị ọwọma ha ọgba ya otu obi asị ya na ya jụgodi ya afọ ole ọ dị. Ya jụọ ya ọ sị na ya dị 42 years. Ya akụja na ihe kpatara na ya ejiri gewede ya ntị in the first place, na ya onwe ekwughị ihe n'ugbo na oluku eji ya. Ma ọ fọzie na nwaanyị, ụfọdụ ụmụ nwaanyị na-aka akala ha eji ha, ụfọdụ na-adịkwana yọnga, ndị nwere time na-awa ego n'ahụ. Ọ sị ya nsogbu anọ na ya nọ na ihe o kwuru na nọgadịra n'ihe ime. Ya jụọ ese ele ebe dịra n'ihe ime shikwenụ apụtaga n'okwu n'ugbo ha kwuga. Ọgwa ya sị na ya dịra n'ihe ime, na ọwụ every time ya na-ajụ ya sị ihe ha megide ele ebe ha gagadaga ka ha alaga na ọ dịra n'ihe ime ka a mara ebe akwụ. Ya jụọ esi na dịrị ime ka ya bịa, ihe ya bịara ya na ya bụ nọ kọntraktị ịmụrụ ya nwa ka ọ wụ ụjọ ije ọsọ hụ nnọọ nwaanyị gị na-eme enyi gị si ya dịra gị ime na ya mụọ nwa ka ị ga. Ọ sị ya no, na ọ dị ime ugbu a ga ahụ ndị nwe ya, sị na ya yiri ya ụmụaka. Na ọ bụrụ na ihe enyi ya nwoke gwara ya ụjọ na-atụ ya, mebi ya ọ na-ada atụ ma ya ga-amụkwa nwa, na why not esi ya gawara onwe end ya the relationship dara ịbịa bịa ama ya na azị dịra ya ime. Ọ na ụjọ taghị ọ trọst ya na o nwere right esi ya dịla tru ya na-emegezi. Ọ bịa gwawa ya sị na na ọ bikos ya mana ya na-asọpọt ya financially, na ihe metụ ibreki ọp anaghị ara ya ahụ, ewevere obere ihe. Ọgwa ya sị ya na ya wọk na out, na ya eledela otu okwu adị ya n'ọnụ. Ya gwawa ya sị ele ihe ọ si ekwuo, na ya onye nwa bịara ngalugbo bịa gwawa ya na enyi ya nwoke si ya ka ala na ya ghole onye mma, in fact na ya biele nso, na ya awụla ntị gwagwagwa.
nọ the same ọnụ akwa ka o jiri gwagwakwa esi ya dịra ya ime n'obodo ha a na-ahụ nwaanyị tụọ ya ime ka a na-ahụ nwaanyị a chọrọ ịlụ lụọ ya ya bido mụnwa nwa ka ọwụ na ọbịa nwakwuga ehi ya saga na o mega ka onye ụjọ tụga bikos ọwụ na mkpụrụ ahụ enyi nwoke kụrụ n'ime ya epuru ifu ndị na ya gwara ya afọ ole ọ dị ọ na-adapt ya ọ na-asị ya dịra ya ime mụọrọ ya nwa na ọ na ụjọ tụga ya adapt ya na ya lekwe ụzọ na ya gaghụ afọ ọsụ ya na ihe a na-aga emewe ebe bịa sị na ya na-adịrị nwoke ime na eji n'ugbo ene ọ ya jikwara ime nwoke abịazighị bịa lụọ ya ya gawaga iwepụ nwa na nwa ọbụla ya tụrụ ime elu ya ga-amụ ya so na ihe eji atụgo ihe okwuge na-aga adị pọsịbụl na ya nwa anwa dị ime na ọ bịara lụọ ya ọ bịara kwụ ụgwọ isi ọ bịakwa ụgwọ isi na ya ga-amụ ya n'ihi na eji anọzikwa on her side ọ gwawa ese he na ọhịa enyi nwoke ekwuge na eji anọghọ na side ya gwa na ọ na-ekwuchi okwu ka ụmụaka that day ha enwe little argument okwutekweghị okwu eji again after like 6 months ọ bịa sị na ya chọrọ ịla ụlọ na mmanya eji ha ahụ mana ya ejichahụ ego eji aga ahụ ezuru ya ịla ụlọ ahụ ya chọrọ ịla ya jụọ sị ego lekwe nke o nidoro kwuo ya were the money nye ọ sị ya thank you mmanya na moto lawa ga eletacha ọ nọ n'ebe ahụ sị na mmanya ejikwa ha ahụ na mmanya ebu agaji ụlọ ọgwụ na enidiri ime ya sọjiri ya etie ya gwa ya sọ ya lọtanụ ọ ya lọta bịa hụ mme onye ya adreesị ka ya lọta vileji ha ọ sị ya no otu ya na-abịabịa mee ya introduce na enwechara ihe o yiri na ya ji ọzọsị ka ya gwa ya na ya biko enidiri help ya chọghị iluzu mmanya na ya jụọ ese ụlọ ọgwụ ebe ha nọkwa na okwuo ego olekwanụ nwanyị mba nọ ihe niile ejiri kpọrọ nwaanyị aga ụlọ ọgwụ according to otu o si na-anaghị ego mgbe ahụ ma ịgbapụta ya ma everything na ọya nwa send ga ego bịara gwa na ya alọtara the woman na ahụ adịla ya mma ya alọta 2 weeks later somebody nara ya ego o jiri gba moto la village ga-ahụ mme rute na village ịhụ mme gwawezie na ahụ mme na o mechiri ike agba ya ga ụlọ ọgwụ ihe niile hospital bill na ọya nwa kwụrụ ọ lọghachita 2 weeks later again ọ sakwa ya na ya chọkwara ịlakwa ụlọ again ga-elekwa mme ya gwawe sị na business ya ọ gagacha ha agaga na no na season in fact na ihe anọ na ọhụụ season na o move ga otu kwesịrị isi move na otu esi ese ga ego ebe ya continue na business a ga-ada na ya hapụga ịlụ ụlọ akpa ọnụ fonu ka ọnụ olu mmanya dara ịma ga na moto gbara lawa ọ gwawa sị na mmanya mgbe ụfọdụ awụchaghị onye okwu na ya nwere ike kpọọ mmanya ugbo ya sị nsogbu anọghọ mana ọ mgbe ọ bịa bechizi ike agha ọ ga-adazi nke a ga-ebugawa ụlọ ọgwụ ka a ga-asịzi lowa na ka eji anya ahụ ma o rikọva gakwa ọfụma ya elecha anya were hekwa ego nye hekwe ọlawa ka ọ laruru ọkpọwa ha ya na fonu na mmanya na ọ dị ya siriọs na ọṅụgaghị ọgwụ ya otu ekwesịrị isi nwa ya gwa sị na nweghị otu o shiri gbasara ya na ọnwụ na mmadụ kwụrụ ụgwọ ọgwụ ahụ ọkwe ha aṅụ ya dames ọ chọghị ihe ili na enweghị ego ya ji ọsọ ọhịa ekwuru ya agbanyụ fonu ya gbanye nkịtị sị nọkwa onye nke ofin o mepele ATM ka ọ gịnị olee ụdịka nọnsensị ihe nke akwana ọ gbanyụọ fonu ya kpọghachiwa ya ọ piki ya kpọọ ihe na mgbede ya o kweghị epiki kpọọ ihe n'abalị o kweghị epiki ya kwụsịzie ịkpọ ya chie na ọkwasị agakọrọ biznes ya na ọ nọgidere n'ụlọ ahụ nọ 1 week o kweghị akpọ fonu ya kpọọ sendere meseji fil ya na mebi ọ ga-ereply na ya mana ma fonu ya ofuru efu ma enwe ihe mere nọ o reply ya si ya na ihe ọbụla anything ọbụla filiri na ya ga-abịa first before ndụ mmanya should go to hell that thing should wait ya reply ya si oke ya nọrọ nga wee ezigbote iwe ihe egwute ya n'ụra onwe na-agba mbọ na nga ya nọ na-azụga ahịa ya nọ n'ahịa ya nọ weshi Thursday enyi ya nwoke ọsọ gwaga ya datịna ya nwa ha akatala ahụ na ya ozighị ụmụaka agarakwa vuru buru moto gbafe hekwege ya sị ka enyi ya nwoke gbafere gị up and down ụdị ile ebiela eme ya nọkwa na shop ka ọ gịnị ya emekọrọ biznes ya ọ ya ka enwe ebe ọ gara aga paakị ewerezi ụkwụ bịawazie na shedi ya bịarutezie ya na ya na ekelecha anya ya bịa ji nwe elu n'ihu na lekwa ihe ọ gwara ya ka aha bịa gwawa ya si ya na nne ya sị na elu otu mere na ya sị na ọ dị mma na enyi ya nwoke ọ lọtala ya sị ya na ya na ya bụ esego okwu ya sị mba ha enweghị hụ na obere misunderstand gbasara ahụ mmanya na osi mmanya eji ha ahụ beta ọ chọghị ịghọta ọgwa wee sịrị ili na ọhịa ọ gwara na mmanya eji ha ya sị yes diga ya sị ya na ya bịa na o nwe ihe ya chọrọ ịgwa ya na ọwụ na ọ ga-ekere ya ọka na ọ ga-ere ya ọka na ihe eji agwaga ihe n'ugbo na-ewu because of
ya nwere nwanne na ya nwere nwanne zụrụ ya na ụmụnne mgbe mma ha na mpa ha nwụrụ. Adanne tara ha ahụhụ na ya notisiri na ya onwe na ọwụkwa ada nwekwara ụmụnne and nne na nna ya anọkwaghị ya, na-enwe ihe dị iche ya na adanne ke ya, na ya agaghị ahụ ihe ọjọọ bịara ime ya mechie ọnụ ka ihe ọjọọ ahụ mee ya. Na enyi ya nwoke jụrụ ya na this lady ya na-emega ihe na ọ ga-amụkwa nwa, ya gwa ya sị why not, na why ọ gaghị amụ nwa, na ọ young lady, na ọgụ na ọrụ ahụ na otu ugbu a na ọ nọ na ha gbapụ ya ọsọ na ha ga-amụ at least ha ga-amụta like 3 or 4 before as na ọwụ na ha chọziri ịmụ community asịsị ọ bịagazi. Ọ gwawa ya that na enwere nwa village ha ya hụrụ mma ya hụtere na mma ya si ya lụọ the girl na ọ makwara mma na ọ dị young. Ya gwa ya si ya na ọ bụrụ na ọ chọrọ ịga lụọ that girl na ya mee ka onye nke a mara na this lady awụghị onye na-enye nsogbu, na ya end ya ihe o mege with this lady ga-alụzie ka ahụ mma ya si ya lụọ ka ahụ ọsọ chọtara, na ọ nakwa na-ekwu okwu ịlụ nwaanyị ugbu a na biznes ya adịbeghị stable, na ọ kwesịrị itinye time ka o bilie again mewe ọfụma before ya ekwu okwu ịlụ nwa. At least o nwere somebody support gị for now. Ọ sị ya hapụga that thing na ya ga-use this lady nwetacha ihe niile ya chọrọ. N'otu ya na-agwa ihe n'ugbo na ọ nọ na village last time ọ lara ka ọ kwụrụ ụgwọ isi the girl. Ya sị the guy agwawa ya enyi ya nwoke n'ugbo agwawa ya sị na last time this guy lara village ebe 2 weeks ago or thereabout na ihe ọ gara ga kwụọ ụgwọ isi nwa na ọ lụọla nwaanyị a younger girl onye village ha ga-anọ with mma na village. Emeghụ plan ya awụghị ịkpọlọtata ahụ ịkpọgote village. Ihe ji agwa ya wụ na ọ wụzighị ụmụaka ka ọ hapụ iwere little time for ya ga waste ya ebe onye ana na ya ahụ ya ekwughọ na ọwụ na ya ahụ ya ekwughọ na Chineke nna ga-punish ya because ya nwere olileanya na otu ụbọchị ya ga-amụta nwa nwaanyị and ya hụrụ ahụ adanne tara ha na mmadụ mee nwanne ihe a ma ọ ga-adị ya mana ya nyere ya advice asa enyi mmadụ ọnụhụ na ụtọ alawa ha kwara village ugbu a na ọkwa that same girl ọkwa ihe gbasara ịlụ nwaanyị ka ọ nọ n'elu ya na ọhịa sị ka ya gwa ya na o mee investigate mana ọwụ ihe ọ ga-agwa were gachie ya n'aka. Ya sị ya cherekwa na ihe ọ na-ekwu ugbu a na enyi ya nwoke lara last time si na mma ya eji ahụ kwado na ya ego na mma ya gara hospital na ego niile hospital bill niile this woman anara n'ụlọ ọgwụ na ọya nwa akwụghị. Ọ gwawa ya sị na ọrịa mma ya ka o ji anaka na enweghị emege the woman na ihe ọ nara ego o ji gaga lụọ nwaanyị na village ha na ọhịa sị ka ya gwa ya na ọsọkwa ya ewerekwa ego a ga-achị ya gara n'aka na ọ ga-ajọ ọsọ mee investigate chọọ n'ụdị ọbụla ọ ga-eji chọpụta na ihe ejiri gwa ya ka ọ pọsọ mara ihe ọ bajuge na ime ya. Ya si oke kelecha ya ọ lawa ke nwoke akpọ ya na mma ya agbakenwere by the special grace of God na ya chọrọ ịlọtawa na ọ eziokwu na okwu nke mbụ ya na ya otu esi present area the matter before ịbịa jụwa ya ajụjụ gbasara mgbe ya nọ na heat of ịzọ mma ya ndụ na o wutere mana nke ahụ na ọ gaala na ihe mere n'ụwa na ya nidiri ego ya chọrọ ịlọta na ya were lebere ego eji finish na ihe gbasara ịzụrụ mmanya ọgwụ na ịkpọrọkwa gakwa check up na ihe niile na ya nidiri obere ego ya ga-eji gba moto lọtawa. Ya sị oke ihe dịka ego olekwanụ okwuo ya sendịara ya ọ lọtawa. Ka ọ lọtara n'abalị ahụ ya akpọwa ya jụọ ese nwere ihe ọ chọrọ ịgwa ya na onwe ihe ọ nidiri ịgwa ya. Ọ jụọ ese ihe dịkwanụ ka gịnị na ihe dịkwanụ ka gịnị. Ya jụọ ya again si ya biko na ihe ya sị ka ya jụọ ya wụ na ele plan o nwere na ihe n'ugbo ya na ya abụọ mega. Ọ gwawa ya sị henụ na enyi ya nwoke according to enyi ya nwoke na ọ katala ahụ na ịtụ ime gara ahụ na ọ chọghị ebe ya na-achọghị ikwu eziokwu na age ya na oles ya dịrị ime wee prove na ya dị ime in fact na ya ka ga-atụnkwe ime na ọhụ naanị ya ejighị ego abịa gbarịwa na achọga nwa gbarịwa IVF mewe ka ya ejighị that money ma ọ ya nwa support gị ya chọghị ịbanye n'ime ihe a ga-abịa na-agbagharị na mgbarị nwa. Ya so oke na ya nọ na ihe o kwuru na ọkwa nna ya adịrịghị ya ime. Ọ gwawa sọ ọrịa ya adịrịghị ime na ọ dịla n'ova na ka ahụ na ọ gaala onye ọbụla gawara onwe mgbe ọbụla ha yechara chọọ onye ọbụla chọwara ịgawara onwe onye ọbụla gawara onwe ya mana ọ chọkwa ịnọrọkwa na relationship with him no problem mana o buru n'obi na oles ọ dị ime wụ ya alụọ ya. Ya so oke mechie ọnụ chehu na ọkọtị ya gawa biznes ya. Ọ kpọwa ya na fonu si ya leki ya pụọkwara na ọkọtị ya emetụrụghị ya na ya apụwala
na ya achọwala ya nwere plan ele plan ya nwere ugbu ene ya gwawasị ya nwa plan na plan niile wụ ya nwa make the whole plans na ya nwa take the whole decisions na ihe o kwuru otu ọsọ ọ chọrọ ihe ewote ihe ga-adịrị ya no problem ọ jụwasị na ya lọtagodo ka ha discuss ya so oke mgbe ya lọtara ya lọta ọgwawasị na ya ahụ na dat na ya chọghị ikwu eziokwu kama ya ga-anọrọ nga west wa time ya na in fact na ọ dịla over na ya chọrọ ibreak up na onye ọbụla gawaziere onwe ya ya jụọ sọ ihe o kwuru ya sị na ihe o nwere ikwu ya sị na ọ dịla true with her yes na ya dịla true with her ya so oke na onye nyeta ya time ka ya kpakọọ onwe ya ọnụ ya so oke ọ ya ka ya lashahara na ụlọ ya ebe ebi before si ya yere n'ukwele ebe ahụ na ya butezie ka ya na ya abụọ nọrọ n'ụlọ ya na ya ji achọ ebe ahụ ọ nọ na ụmụ nwoke juru ebe ahụ ka ihe mmadụ hapụ iwe ihe onye ọzọ na ya dị ihe feeling insecure na ya bịa biri n'ụlọ ebutejuo ngwongwo ya ka ya na ya abụọ nọrọ n'ụlọ ya na ya achọzie ka ọ nọrọ alone ya gwana ya sọ ihe kpata na ya na ya abụọ ji biri n'ụlọ ke nwoke mgbe ya bịara bịa gwazi ya si ya nsogbu anọ na onye atụ ya few days ka ya kpakọọ onwe ya ọnụ ọsọ oke ya nọrọ nga use agent achọtara ya ụlọ ya pụọ mgbe ya muvuru ozugbo ya muvuru ya nọrọdoghị 1 month nwa village ha ahụ emuvo in ka ha bata the girl na-akwa akwa ihe ọzọ ya na obido chọtara ya shop n'ihu that place the girl anọrọ ebe a na-akwa akwa ya nọrọkwa na-azụkwa ahịa o mekwa ọ garakwa kwururu bịakwute na shade esi ya sị ka ya bịa mere otu o mere ya wụọ nọ esi ya bịa ha kwala ebe a na ọdịlova na ya nọrọ n'ọlụọla nwaanyị ọ jụọ esi onye gwara ya gwa esi ya bịara di ya bịara ya o nwere ihe ya bịara iwe kụọ aka eledi emeghe ụzọ and true ọwa eziokwu kụọ aka eledi emeghe ụzọ jụọ esi akwa na onye ya sị ya na ya wụ ex onye bi ebe a ya jụọkwa ndị lady sọ ọkwa na onye ya gwa esi ọ nwunye ya sị oke congrats ya bata n'ime ebe ahụ bịa were ihe ya jọrọ iwere nga ede nwere ihe ga-ewere ha ihe jụwazie ke nwaanyị si na ha alụọla ya si yes ya eleleta anya nga ahụ na-ahụ pichọ ya na ya bụ ọgbara uniform ede nwere dị ọrịkọ traditional marriage na ọ wee married man na gwawa ese ihe na ka ahụ ga-eme ha abụọ agaghị awọ friends ya gwa ese nwe ihe dịka friends na ọ bịakwala ebe ege na ọ bịa na ọshedi ege na ya ga-eji polisi eme ya arrest ọ sị oke na ya nọ na no problem otu obi agwa ya si ya eleruo anya nwaanyị mba nọ 1 month agbaghete ya ahụhụ nso 2 months agbagote ya ahụhụ nso ya bido feel we somehow gaa ụlọ ọgwụ lee onwe ya mee test ya wụ na ya dị ime ya ṅụọ si Chineke nna ekele dịrị ya ṅụgide that very day ya lọta kelegide Chineke that very day si na ihe eji ekelege Chineke awụhụ na ya dị ime alone ya chọzi ịbịa kpagha isiokwu na ike enyi nwoke na enyi nwaanyị agwụla ya na at that moment na ya just hate ụmụ nwoke niile Chukwu emebere ihe abịa wụzi afọ ime ya si ike na ya at least ka ọ wụrụ ihe eji shi na that relationship pụta na enweghị ihe jikọziri ya na nwoke ya dị very happy dị very very happy nọrọ nga shi ebe ahụ ya chọtara ya ebi chọrọ ebe ọzọ ọ na-amahụ kwafee that place ihe ọ na-emezi mgbe ụfọdụ shiri ihu shedi ya gafee before ya mara afọ ime bido rereshwa ya file na blessing Chineke nyere n'ọwụ blessing otu ochie mere ụfọdụ ụmụ nwaanyị ndị ọzọ ya ma na ihe Chineke nye gị na double blessing 5 months ya gaa scan asị ihe ebu na ọwụ ime ejima otu nwoke otu nwaanyị while this guy now tụrụ ya ime n'ugbo na ex ya n'ugbo wee ejima otu nwoke otu nwaanyị mana ejima ya ke nwaanyị nwụrụ anwụ ihe ebu n'afọ na ọwụ ejima otu nwoke otu nwaanyị ya sị lee he scan result ya a boy and a girl obiọma kpacha ya sị Chineke na ihe o mere ya dị very happy bido na-eleji onwe ya anya ahịa na-azụ ya wee successful business woman enweghị ihe depending on any man for rather ya na-enye ọ ya ka afọ ime bidoro reshwa this guy now ebido egwe ya sị na ime ya dị self na onye ahụ na-enotisiri na ya emuvuole on ya kwa sị lekwere nke bidokwara ndị ọzọ ọ bịara shedi ya bụ ikwu ya ga-ejikwa polisi eme ya arrest na ọ bịara ebe a harass gị na wee married man ọ gwa sị na ya emuvuru on ngwa ngwa na ya emuvuru on na ngwa ngwa kedu ihe mere mgbe ya ka dị ime ka nke a na-ahịọ ọ bịa ya gwa sị ya ga-eji polisi eme ya arrest na ọ harass gị na shedi ya ọnụhụ
ya ewere polisi ga-emekwa ya arrest dịka ya kwuru na ya ga-eji polisi eme ya ewere polisi mee ya arrest. Polisi akọshọn ya gwawa sị ya idetiga this lady gị sọwa agadi nwaanyị na ọ ga-atụrụ ime na ole sọ tụrụ ime wụgị bifo gị bịa lụọ ya bifo gị mekpụrụ gị la village ga lụọ nwaanyị gwaghị ya na ịlọla nwaanyị gị lọgbagote na city bịa break up with her ya egburu ngwongwo move on gị na nwunye ṅụ bi na as a married man. Kedụzi ihe gbasara ṅụ na onye tụrụ ime na onye na-atụghị ime? Kedu otu o si gbasa ṅụ? Nwaanyị mba nnọọ polisi agwa ya si eti aka n'akwụkwọ na ọ ga-anọ miles away from this lady. Otu ikwe n'aka n'akwụkwọ lawa kpewe ya na fon si na agwa ya n'elu ụwa na ya ga-eji polisi eme arrest na ya ga-ekwe. So na ịhụnanya niile ya na-ahụ na ya that time na all fake ya gbanyụọ fon nụrụ nga na jikere n'ụkọtụ ya zoliri gakwuru nwunye ya ebe ha bi that same place ahụ obi ya gawa ebe a ka ya ga wụọ nọ nwunye and ya mere expect na ya rute ebe at least that lady ga-adị n'ime ebe afọ ime ka ya na ha agala 6 or 7 months na ya ga-ahụ na nwaanyị dị n'ime like 3 months or 4 months or 5 months if not the same 6 months. Ya erute there the lady ka dịkwa slim afọ ya dị flat na ụdị ya ejiri mata ya the first day ya bịara iwe ihe ọ ka dịkwa yori like nwa ọ dịghị ime. Ya gwawa si biko na ya wụọ nọ di ya bịa ya enide ya hụrụ ụkwụ ya na shade ya na ya werele polisi mee arrest ọ ga-agba onwe ya amaghị onye gara ga bel ya ọ na-akpọ ya na fon ya gwa di ya na akpọ ha kwala na fon again na polisi si stay away from her na ọ chọghị ịnọ. Nwunye ya ekpudo ihu n'ala welite anya ele anya mmiri rujucha ya anya elekiri ya gawa bịa na ya gwa sị agaghị ekwekwa ekwu ya ọzọ na ọwụọ na ọ dị na nwaanyị mba nnọọ ya mụọ ejima otu nwoke otu nwaanyị na ya amaghị onye nyere ya the information. Ọ kpọwa ya na fon si ya dị akwụ ya gwara ya gwa dat na ihe ya wee ejima before otu anwụọ na ugbu a na ọ mụrụ ejima na kedu ihe how come na ọ ga-awụ na ya dị ime shi n'ụlọ ya pụọ ya gwaghị ya na ya yuzuru ya tụrụ ime because mgbe ya gwara ya break up with her na enweghị otu esi fight ya for the love ya na-agwa ya everyday na ya hụrụ ya n'anya na enweghị otu esi fight ya for the love ya so okay si enyata ya time that means na ihe ọ chọrọ bịa n'aka ya na ya etutede ya gwa ya si ya na ya gara ga eme IVF use donor na onye ga-nsogbu na ya ga-esu ya na ya na ya abụọ ga-enweta onwe ha na court na onye ga-ezigbote nsogbu. Na nwaanyị mba nnọọ na ụmụ ejima ya currently na dị 5 years na this guy na nwunye ya atụdụghị ime ma ọ fọzikwe na ọ pụrụ apụ na enweghị eshi nwunye ya tụrụ ime ma ọ fọzikwe na ọ pụrụ apụ na currently o burule mma ga divorce the woman boye ka ọrụ boye ka n'ọrụ na ya na-alụghachi divorce the woman birizie alone send area message na e divorce la nwunye na ọ nọ na ọmụrụ ya nwa na ọ nọkwa dị ha stubborn na onweghị nsọpụrụ ọ naghị respect ya. Imagine nwunye ejuwa ya na ya wụkwa nwoke na this and that and this nakwa ha gara ụlọ ọgwụ doctors enweghị ihe dị wrong with two of them na gịnị jizikwere nkịta ọnwụ na ya divorce ole na ọ nwere ọnụ na-agba ya too much na ya agaghị akụziri ya send ele ya packet na ọ laala na ya biko na ebe na ọlụghụ di mana o ji nwa ka ya na ya abụọ bịachi na back na ebe ọ gara ga emenụ donor use donor ka ya lụghachitara bịa wọrọ ụmụaka ahụ nna ha na ya chọrọ ka ya na ya abụọ dozie na mgbe ya na ya abụọ nọ ya nwere peace of mind na ya nwere support niile nwoke na-need na ya biko gbaghara na ya biko na ofu ihe na-agwa ya that na ụmụaka ahụ na ọwụ ụmụ ya na because na ke nwaanyị ahụ yiri ya too much na enyi ya nwoke agwakwala ya na that na nwa nwaanyị a this lady mụrụ na o yiri ya nwa na ya biko na ọ na o nwere eziokwu onye idiri gwe na ọ gwara ya dana ịkwapụ gị were polisi denwe very far na ka ya bịa were n'ụmụ ya nna ka ya na ya abụọ ka ha ga mee ihe ishie kwụ ụgwọ ishie ka ya lụọ ya ka ya na ya abụọ biri ka ha mee wedding ya biko na-arịọ ya n'ọhịa ọrịọ gazie na meseji ugbu a from information ya nwetaga na truly na ọ galaga wela the lady ga nara ihe ọ kwụrụ n'isi ya na ọ na-alụgazi na ihe enyi ya nwoke ahụ gbara ya ama ahụ bịa gwaga ya na ọ galaga divorce ya esoro ya laa ọ galaga return ihe ọ kwụrụ n'isi that lady na enyi ya nwoke ahụ na-enyeghịzi advice si ya na ebe ọ galaga eme IVF chukwu emebere ya succeed na enwekwala ihe na-emenụ ka ọ nabata ha kwa enyi ya nwoke nọ back
na ihe enyi ya nwoke a na-ekwu na otu a this lady amụọ na ụmụ abụọ na ka ya gaghachizie di a nọrọ ebe ahụ build kwe kuruzie danụ lee ma ọ ga-amụziri ya nwa ọ mụziri ya nwa ma ọ mụkwara ya nwa ya were ke mere nụ ke ọ mụrụ ọ gara aga mere advf ugbo ya were mere nụ nwa ruo mgbe ego ga-abata ya aka ka ya gbawa dọọ na ọ chọkwara iji bịa stand akwa again na ihe eji na-agwa ya na ihe n'ugbo na ọhịa okwuga na ya na-enyegịrị aka niile ya na-enyere ihe niile ya na-agwa ya because of gịnị ada nne nke ya ka ya na-echeta ahụhụ ọ tara mgbe ọ na-ere eze mgbe ọ na-azụ ha na ọkwa na mmadụ mee ya ihe dị otu ugbu a na ihe eji na-enyegịrị aka nothing else na ya ọwụ na ya ebitere ga enyi ya nwoke na before ya bịa wụọ nọ ya ebulu ụzọ gwa enyi ya nwoke don't do this ọ jụzie wụ ihe na-akpata na ya na-eji abịa agwa ya plan ya before ya karịa ya out ọ bịa gwawa ya sị ya na ya nọrọ onwe na o mega ọfụma raise ụmụ ya na ya stay away from this his friend so na ọhịa ya bịara bịa ịkọsatụrụ m Ogbuene nwaanyị mba nnọọ na ele otu m si hụta akụkọ na Ogbuene na m werekwe ya gbọtọwara ụmụnne m si ya nne m ọma ya sị anọ na m ihe ikwuru ihe niile ikwuru doro m anya mana enweghị onye ga-echenji the truth eziokwu ga-akwụrịrị ọtọ abịakwuo ịmụrụ nwa nwoke nọ na nwatakịrị ịmụrụ ụmụaka abụọ ịmụrụ wee ji magụ nwoke nọ ya ọ wụrụ nwaanyị gboo m so ụmụaka too ha lụrụ di mana nwoke n'idiri root ya nwoke n'idiri mgbọrọgwụ ya now enyi ya nwoke a na-akọrọ gị ihe a niile ị ga-adị very very careful because whichever way you look at it ọ bụ eziokwu mgbe ọ gwara gị that na enyi nwoke alụọla nwaanyị you did your findings gị chọpụta na truly na ọ lụọla nwaanyị mgbe ọ chọkwara nwunye ya bịakwa bịa gwa na ọ chọọla nwunye na o divorceọla nwunye ọ ya bịakwara bịa gwa ya wụrụkwa n'eziokwu na o divorceọla nwunye ugbu a na onye gezin reason never to go back ka ya tụgharịkwa n'okwu a this other way round ụfọdụ ndị enyi na-adị too smart especially mmadụ na-eme ihe wit onye na-ahụta ya that na ọ gaghị aka ya over their dead body that would they see this person succeed in life or ha hụta na onye a wụ switch ọkụ onye a ha believe na ebe ha ma ebe dị switch nọ na ha ga-aga gbanyụọ ya anytime any day ka ọ hapụkwa ịwụ na ọwụ enyi ya nwoke ahụ rọgo na abụọ 30 ka ọ hapụ ịwụ na ọwụ enyi ya nwoke ahụ ya bịa bugharịa ke nwoke brain ya bịakwa bịa bugharịa ṅụ ke denwecha ahụ in the middle na ya wụ ezigbo mmadụ to his friend bịakwa wụrụkwa ezigbo mmadụ to you ụdịrị mmadụ dị otu a achọghị opportunity mana opportunity ahụ ọ na-achọ ga-cost gị the father of those kids ịkpọ ebe ahụ opportunity this type of friend na-achọ ị na ihe m na-ekwu ya sị m yes opportunity this guy na-achọ ga-cost gị the father of your kids ọ na step in nabata enyi nwoke ayọ nọ ya out gwa ya ihe na-edere gwa ya jụọ ya ụfọdụ ajụjụ gwakwana otu isi nweta your information ọ wee gwa ya otu isi nweta your information ya gwazie na contribution enyi ya nwoke n'ime ihe ya onwe ya mere remember enwe ihe m chọrọ ka icheta ọ ya nwagara ga gwakwa enyi ya nwoke that na nwa gị nwaanyị yiri enyi ya nwoke ụdịrị mmadụ a nwere ike o mechaa na investigate chọpụta na enwe IVF mere the reason o jiri gagwawa enyi ya nwoke that na nwa gị nwaanyị yiri ya wụ ka ọ mara plan o nwere ma ọ ga-abịa ịdọ ma ọ ga-ekocheta ma enwere otu o si mara n'ihi na ọ maara na enyi ya nwoke wee ejima ofu anwụọ and ị bịara mụọ ejima anything mmụọ ya na-agwa ya that na ụmụaka ahụ ụmụ ya enyi ya nwoke nwe ha and o nwere ike ụdịrị mmadụ agalaga emecha investigate dịka m kwuru o mechaa na o nwere ike ọ chọpụtala that na enweghị IVF imere plan ya ọ succeed na ihe ọ na plan o nwere ike cost that young man your ex o nwere ike cost ya ndụ ya ọ dị only way ọ ga-feel comfortable
ịbịa declare intentions ya, and by then ị ga-ahụta ya si ezigbo mmadụ. Now ihe niile m kwuru nga ugbu gbasara this young man nwere ike ọwụhụ plan ya, nwere ike ọwụhụ ihe o zuwere, o nwere ike ọwụghị ihe ọ chọrọ ime, o nwere ike ọ help gaṅụ for help sake, o nwere ike o nweghị bad intentions, but enweghị onye mmanụ, enweghị onye ga-akọwatanwu. Mana the truth remains that nwa gị nwoke, ụmụ gị na-edere ịma the truth si na lekwa onye wụ nna ha. Ebe ihe ga-adị ke na agaghị adị, ọ gbapụla gaga lụọ nwaanyị. Ugbu a na ọsọ ke nwaanyị nọtụ oli na ọmụrụ ya nwa na o jikwa agwa ọjọọ ọnụ ọjọọ were sonye o send ya packing. Ọwụ naanị packing up, that's the marriage awọkụzi họpụtala from that marriage. Now he's coming back to you. Ihe ị ga-emedebekwe na awụ, ị ga-eme ya ọta that na ọwụ ya nwa nwa ụmụaka. Ọ chọọ ịbịa akwụ ụgwọ isi, ya bịa akwụ ụgwọ isi. Ihe gị na ụmụ gị ga-eri agaghị akọnwụ, but then you save for your children. Ya ga hustle chọọ we build onwe ya. Do not make yourself available ya nwe bịa build we using you again. Mana ọ mana that na ụmụaka ahụ wụ ụmụ gị, ọ ga-change a lot of things na ndụ ya. Knowing that he is now a father, ọ ga-eme ya ụfọdụ doubt ọ na-enwebu ihe ndị a niile agaghị adịzi. Ịhụnanya ga-abịa dịwa, nsọpụrụ ga-abịa dịwa. You focus on your children. By God's grace, ọ ghọta that na etu isi ebupụta ego ebighị ihe dị otu ahụ adịzi, ọ ga-enyere onwe ya aka. Ụmụaka marakwa na truly na ihe na ọwụ nna ha, enwe ihe karịrị mmadụ ịmara utu ya. Ọ dị very very important mara na ihe na ọwụ nna ha, maka nwoke maka nwaanyị, mara na ihe na ọwụ nna ha. N'ime ihe eji obi ọma eme, o nwere ike Chineke ga-agọzikwa nga ịmụtakwa ọzọ, if not another ejima again. Na ihe Chukwu kwadoro wụ ihe ọ kwadoro. Ihe Chukwu sọ ga-adị nke na-agaghị adị. Ụmụnne m, ọhịa m gwara, enwekwa ihe unu ga-atụkwasị unu tụkwasịrị na ọngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị unu.